Kekonomen nke bụ na ha just nọ na join him and I'm live on YouTube. Join na YouTube anyị ọ bụla ịchọ isonyelu m live na studio. Ọ bụla ị just join na-ege m ntị nsogbu adịrọ nọla ebe a stay glued maka na ife nji maka ya wee bịa bụ from way back. So anọ m yesterday na-anụ onu ụmụaka na-asị kedu ihe ụmụaka na-ata m. Ịmago nna m nwa bụ Aunty Chinazọ itinye ntị n'ihe a gbasara m abụrụ ma ịmago itinye ntị abụrụ ma itin mana nsị ụmụazị a na-atamukazi too much and ha dị ebe ịtọ ma ịnọ so wee sị ka ntinye kene ntị ka mmali ihe na-eme ọkwa ya ka ntinyelu ntị o wee bụrụ na ụmụaka na ifefa na-ekwu maka ya mee m wee chetakwa our own days. O mekwa m ncheta our own days. Ndewo onye jekwe Cecilia ijoin go m ozugbo na YouTube daalụ sọ. So mee m wee chetakwa our own days. Ịma ihe ụmụaka na-ekwu ha chọrọ igo phone. So the girl go ya na cheaper rate. O wee bịakwute onye ogo the phone wee sị ya nya were the phone na Wi-Fi bịa. Gwa mmanyị na the phone bụ 28,000. 1,000 m. Inye ya iwere 18,000 ego phone gị. Inye onye nke a 5,000 dowelu m 5,000 naira. Hey! Ya wee wute m. O wee sịkwana ya nke Wi-Fi ya akwan. We said, just see my mom na the Wi-Fi bụ nya ka eji eweta network. Hapụ mommy mo mara anything maka o nwere ihe ọma maka Wi-Fi. O mara anything maka phone. O mara na the phone na eweta data straight. O mara na the phone need the Wi-Fi. O nwere ihe ọma just to get na the phone 28,000. I were ego phone. I welu 5,000 naira nye onye nke dowere m 5,000 naira. Ịma ihe ya chete m. O chetere m ofu enyi m nwaanyị mgbe nwanna like ije befa. Ya mgbe anyị ka nọ college, primary school. Na like ije na nke mana ndị be anyị adịrị ekwe ka m pụọ apụ. So m pụta nsị ya jesi my mom na anyị chọrọ ije afịa ka nduga ga afịa. My mom nwee ike ijizi opportunity a zie m afịa. Anyị jee dị afịa ọsịsọ anyị gaa buru. Anyị jeche bata I see my mom na queue de. Ebe a na-ele azụ just I chọ ofu ihe cook up the story. Just so ka I buy ya time. Ka njebe the girl relax ya. Inwe ike nnata ma bụrụzi ebe 6-7. Hey! Hey! Gwesi. Nwatakịrị ya na ha achị ripụ m. Enwekwa ike ọ bụ na ha afụbekwa nri ụtụtụ ha eri. Or not so 2 square meal ka I eri that day. Or not 1 square meal. But anyhow way you be, this family now, I can't wait to shiro haike. Manoni anachi ripu me a whole 10,000 naira. A whole 10,000 naira. At that point, conscience asked, hi. I felt so guilty for him mere back in the day. Ewole, your parents. Apamu annoying her keta. She be na me day like this. If I judge this thing, but actually me jaka mutai freedom, access. Ige nwe akwantu, nwere ihe ma ige eji awe. And I promise you, guide now this girl na pay 5,000 naira. Up as of yesterday on Ambedi. Around 7-8. Abani. Ega ya wugona and they drew onye ihe oji 5,000 obro nniko oye eji ari nwere ihe nwere isi oye eji ame. I'm telling you. Nwere ihe nwere isi oye eji ame. O we chetelu m mgbe anyị na-akpa nkata just to get away. Just to inwete something. Just to know ko we buru no. Now I force with the hands of our parents Kenya freedom.
At that point, amụrụ m na nje meet nwatakịrị asị ya ihe ị chọọ ime mana onwe mgbe oge eru ego a na ị ga-akpata nkwari onwe gị ịkpatagodi akpata ọ nke gị ị nidirozi ịbịa zobe ezosi na ịchọ iji 5,000 mee nke a ma 10,000 naira mee nke mpa gị na mma gị ịfụ na 10,000 naira mpekwelu mpa gị enwe sendịrị ya tu mana ihe o ji ebu oge ibu n'anya na ọ bụ na ifidi na a na-ejikpa gị ejikpa onye mere eji wedị gị ka 5,000 naira nnukwu ego i wee filie na ihe asịlị nne na nna gị asị just to get it. A lot of things bịa na-agba m n'uche nsị well ije sifafe emeni ya ha ka ya eme ya ihe a wee done deal like a plan gị ihe ga na-emezi bụ esizi ahụ ihe ị na-emekwa emezikwana ya mbọchị ọzọ ọ dịrọkwa mma mana ihe mmezi bụ na nke onye nke mmazi ka m kpọsị ya fon ahụ ka onye nwe dị 18,000 mgbe nke o ji gwazie m na onye anwa no old phone ya before m egori ya new phone na ọchị ile dị phone kọsabịa m cheki ekekwe phone a na-ele 18,000 mana chọọ m igwu na ihe discover na the phone mana onye mere o ji lee ya da 18K so ebe ọ bụla ị nọ na-ege m ntị achọrọ m ka anyị share experience anyị at what point and kedu ife melụ anyị ji wee deceive because he had deceit anyị ji wee deceive nne na nna anyị into getting something whether no freedom whether no ego whether no nni kedu ihe kpatalụ iji wee sialụ nne na nna gị asị kpọọ m na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347 kedu ihe bụ ihe ahụ isiri nne na nna gị asị in the past just ka iwe nweta ya inwezi kịta ịna-anya efunọ nke gị onwere onye gị na ya na-azị ya. Hello. Good evening. Ke ime? My dear sister. NG. No, your first time in a bomb. Otego aka. Okay. All right. No. Ganir. I'm telling you. Very long. Hey, way. Okay. Okay. Nke ọfọ ozi now. Hi. Ịnọdụ the woman anyị ọkwagide dị akwa kwachaa ya maka nwaanyị mmadụ che na onye gonu ga akwa school uniform you don't go. Okay, n'afọ. Ewe.
Oche amara gị arụ. Azịna ọkwa onye enwudolu, my sister. Alright, daalụ so. Daalụ. Eziokwu onwe ndị oshi amaghị arụ, because ọ bụ na oshi mara ya arụ, o kwesịrị ịhapụzi that at that point. In fact, na shop a nke ọ ga-ahapụrụ the woman, onye nke na-akwa akwa that skirt. Ọ bụ na o nwere onye ọ ga-abanye alegharịa ya sef. I kwesịrị ịdị nwe any business with ifunugo ebe mmadụ na-achọ ịzụ past ya, like onye a nwe an ugly past. Ọnụọ di. O nwere any di gị ga-achọ di gị enwe ike later in the future ofi ya na-eme nwoke si ka ọ search ba na ọ ga-afụ search as onwe dị ihe ị ga you no go see, even the one wey you see confusion gị ga-adịzi confused nke ị ga-afụ. So when ndị bụ na ha bụrụ nya ha mara ezo ihe cha. Hello. Good evening. Ke ime Kings. A report bazie no tena. O tego ji anyị n'onu. And my own my granny in LA on the LA na shop. So but then I shop like actually you would be go to them because no the vehicle. Even name of no kitchen. Even for those people they get yeah no all let's see. So no kitchen ebe ama make go the book. Even name then just see it well. So if we are on the one number, not school, I'm not going to be found. So look from what I went J school. So can do that school. The this senior on a school where but I wear one of my friends, but I who I jail here, I wear my group ball on us. Them I'm wow. I bought break on to and they can see a good day, but go They're going to give it one boy where there, Magonia, Kariano, where there. Now look me good now. Just on our way to Brisbane. And look at the no sinner. I'm on the on my so now if I make it time on that, they're supposed to be up for their report. But I'm no sinner, the best thing in there, I've already up for their report. You way on and my granny Punya there. No, never was him therefore. You say I'm going to do so. You say now will be here. If he wants to go to that Siegi. Somebody else now or if don't see where one of the apple, I will just see your so money I live there. While on a school now, I get a report on our friends for body cabin. If you happy, it's go on me go on happiness no so The more so it's how when they are paraput the person or lose the ego, every man a game on the way to the party. Mana Otsipa or Messipa the boy, just had the more you could have in Natano, Oloda, Nalanola. I don't never Nalanola, or the committee days on our they get tired a video funny show because young man, mother, why if I wait for a woman to move to a human and I like help was only at oh, there are yes. and the more I want no one we probably need to like I'm with the best grandson. Now Nalbuma had like very good now one I arranged to see in the neighborhood for my yeah I walk on Pata to see anything in our west town one pepper no mama when I'm there Mr. Emago don't know so most times even it does like you said now you know even now because I can't think of the when you can even now be fine just like somebody that called now. You know a lot of things happen now. You know the total no I am like follow me and say I'm my very well now. Tell me of the thing. And the reason which Ben camp now. Open at the boy, open up for the boy. The boy is for me.
It's true. Don't I want your passing as long as no proper can when the pain of you with the pain. Or more, I report to the boy so that can more than woman pussy it was the pain. For the fact they deal with the boy. Messi, man, I didn't know what the man who was Kiss. he thought Pia would that day. I only thought I only see a woman, only somebody a bit seeing you very cheap. Only we can try attempt to do. But only for a bit see woman, it's put the person in found forever. You know, it's all you if I went carry it, Yes. thank you. Dalo so. Dalo. Achọbụ m ịjụ gị dị sure na ihe iji wee report a bụ since I can't have it, nobody else will. And ihe ime respect bụ na a ga-apịa gị ụdị ịtarị apịa gị because ị ga na-eme n'ezigbo nwa ka ebe na a ga-espe gị. Ị mara na mgba nke ịbanye na nke bụ nsogbu. Hello. Keke ime. Good evening. Ugegbe nnọọ. No. Ọkwa Chukwu. Asị anyị owokwu ihe a ga-asị anyị tụọ ịghọtago mana mbịakwa otu a mebie ihe dị ka akwụkwọ mmadụ so mbịakwa otu a mbata nsị mma m a sịkwara anyị tụọ ego dị otu a na skuul mma masị m oke ngwa m jewe na echi onye nwe ya ịghọtago mana owokwu ya si tụọ ndụkwa na skuul ndị na-ebu anya mma ma abịa na skuul ịghọtago ọbịa ha n'ozugbo mfe ya nsị hai ụjọ a na-atụ m maka na o nwere ihe ha sịrị anyị tụọ na ọka m wee nata ego ọbịapụtụ anụwa mgbe ahụ o nwee ka stọkins m si wee dọka na m gwutere ebe ọ dọrie mbata nsị mama a sịkwara anyị gote azịza ọsị m ngwanụ m gawa echikwa ngote ya o ruzie echi ahụ ngawa na skuul chef maka ịkwanụ maka ego ọsị m ngwa ngawa na echikwa na ọdụrọ tata mpụta na skuul ma m abịakwa na skuul abịazi ime gịnị ka ị na-abịazi eme amara m ebe ọbajụta na ọ bụ na eziokwu na asịrị anyị ụdị ihe dị ụtọ megide ihe a amaghịzi m ihe m ga-eme aprasị m nwatakịrị a mụ na ya na-agba n'ụlọ ndorie akwụkwọ ya and asị m gụọ akwụkwọ a wepụta mbata n'ụlọ nsị mama a sịkwara anyị tụọ azịza akpọrọ anyị weta ya na skuul biko ha enidi m ka ngote ya ọsị m oke na nsogbu adịghị ngwa ngawa n'oru echi yeye m ego ngori ya ngawa orukwa dadịwa ọ bịakwa na skuul ndị nkụzi ha si weta ego handwọk ha sị na owokwu ha si weta makwa adị m anarụ na ya dị na nnaba nnapara ekpa m dosa na iro mma amụkite na iro otu achọtakwana m eticha m ihe nsozi ha were chere ka m bịa for each time ị sịrị asị a mmaghị ya skwa a na-eti gị ihe a na-etikwa m ihe imechakwa ishekwa achị ọzọ nchekwa ya ọzọ adịchi na abụ m ntị amụ ee ihe ọkwa akwụcha m ya otu a akwụcha m ya otu echi mekwata ya eke emegide m ihe a megide ya ndị mmadụ na-asị maka na nwapụtata mere o ji eme ihe a and efu m mgbe m pere mpe abụ m anyị ka ime ihe bụ na mmadụ bụ anyị ka azịza lekpa azịza ọkwa mbịakwa otu anụwa sọsọ ọgwụ ihe na-adị m n'anya ebe a na-anụ ọgụ bịa chọọ m ebe ahụ ị ga-afụ m adịchi na-azọ ya ihe m mere mgbe m pere mpe ana m asị ụmụ ndị mekwana ya oke ụjọ na-atụzi gị ya maka o nwere onye mere ya eziokwu anagokwa m ala ịmakwa na owewe ndị amaodo na buru ọkpa na-agafete na nke anyị ihe m na-eme bụ nọ n'iru otu a buru ọkpa maka mgbe aha ada emechi ọnụ ndị akwụpụta ma m na-asị m rie nri isi
nsị mba na agwụ aga agwụ mbịakwa nje dịburu n'osisi agwụ osisi tọrọ ofu ọgụ hai Aunty Chinazụ ihe m mere mgbe m pere mpe adịrọ mma ma ndị mechaa m wee chọpụta na ihe anụwa mana o nwezi nke m mere ejide m mma m kụcha ihe m kwụsị ya faina emeghịzi m ya ọzọ hai Aunty Chinazụ ọ bụ maka ụmụaka o nwere ọkwa onye emeri ya o nwere ọkwa Oh, my sister. onye emeri ya onwe nke m nwa binyere otu anụwa wee koro akpa m gawa skuul nsị mma m ka m jee skuul wee pụta n'ebe mmadụ na-abụọ nọ n'ụzọ na anụ ọgụ wee tinye aka n'ọdụ akụchacha m ihe dade kụchacha m ihe dade mkpụrụ akpa m jewe n'ukwu ụdara pụta n'ukwu ụdara agwụghọ m skuul dade ama na mma m ejekwe na skuul jee chọcha m na skuul achị na m abịarọkwa skuul taa n'ukwu ụdara ka a ga-achọtazie m ihe mere m taa emetụbeghị mmadụ ihe mma m kụchara m ihe Adọka ka iji wee repent ya. Nke ahụ ka m nọ wee repent afọ anyị na sị mba o ama mmezikwu ya again mma mmezikwu ya ọzọ mana still emechakwa m wee nụkwara ụzọ ọgụ na-aga n'ihu Aunty Chinazụ amaghị m onye ihe dị n'ọbara ọdịgị Mike Tyson. Akwụsịgokwa m ya kịta biko Nsogbu adịrọ. Dalụsọ o. Thank you for your input. Na fugoni adị ihe ọ na-ekwu mere m ncheta. Nkemu ihe nna akpị bụ chewing gum. You will not believe it. Every time mama m pụtara chewing gum na-efu na ihe because ọ na-ele afịa provision mgbe anyị pempe. N'iru my school, I pụọ break like this. Mbịa na shop ya, kpere chewing gum. Nna akpị too, nke mụ na enyi m nwaanyị. Imagine stealing from my mother to satisfy my friend. Every time chewing gum na-efu na ihe. Every time. My mom say, kedu onye bụ oke na-abụ dị ọpụta oke a na-ata trutru nwaanyị chee na oke na-akpị datin. Anọkọtazie mgbe ọ ma nọ mmadụ o wee refer eze kedu oke bụ mmadụ oke na-apụta ndoche arụ ka ọ na ọ bụ ọdịmụ nsị ọ na-ajụ m ọsọ mbụ nwaanyị ọmụ. You cannot believe abụ m eze chewing gum. But na 2004 no 2006 ewero m my first easy nsị mba na mama nkwụsịkwa ịta chewing gum mụwa ịkwụsị ịta chewing gum mmawa akwụsị. Hey, imepe pọs m imepe akpa m chewing gum dị ya. Fast forward to 2020 ndị be anyị nke tọọ m ọjọọ dade bụ na eji eme ihu eze na-abụ ofu dapụ for free. Eji eme ihu eze na-abụ ofu dapụ for free. Nke ọzọ hole ka dị ya. Doctor ka na-asị na mma anachieta azụ for chewing gum. For ihu dị eze. Ebe a ka m nọ wee ka bad si chewing gum mmụ. Mpụtazie after my sister na-asịzi m na m enwe chewing gum na akpa nnenecha ya nsị na mụnwa chewing gum. Mụnwa chewing gum. How? From where to where? I cannot believe. Ọkịta anyị na-ekwu ya ka nchitere. I cannot believe not the same mụnwazi. Mụnwa kịta. Enwere ike 1 year aga mara ya dị afọ sweet n'ọnụ ma ụfọdụkwa chewing gum. A whole 1 year nwee ike ịga. Ịma mfụ chewing gum ụfọdụkwa sweet n'ọnụ. I cannot believe no more the same me. Na nchọ ijewe chewing gum n'anya n'aka nne n'anya n'aka ekpe n'anya n'azụ n'anya n'iru ka onye na actually testify the blessings of the Lord around her. I cannot believe no more. Oh, some certain things I mecha mgbe anyị pempe ncheti ya. Hey! Mgbe n'aka nsị mba. Like nsị mba. This cannot be me. Hello. Keke ime. Kafa mgbede ọma ka afa gị na ebe isi akpọ m. DJ Olimbo from Ukehe no. No. Onye ọbụla nọpụ ya o my brother. Onye ọbụla na ya nọ. Onye ọbụla dị chọọ ya. Yes o. Ihe anyị mechalụ.
Ihe anyị mee ka anyị wee extort ego or something from our parents mgbe anyị pe mpe. Ọ dị mma na elutekwa m oge mpempe ekenere Chukwu nnọọ maka na oge mpempe na ụmụ ife ọ na-abụ ome kwara ana my father na-asị si ga-abọ Olisa because ezigbo afa m bụ Olisa mana steeti name m bụ Ije Olimgbo na si ga-abọ Olisa Emeka so nna m kpọọ m Olisa Emeka nne m akpọọ m Olisa Eloka so ọsịsị ga-akpọ m mbịakwara ana ụta ihe a ji wee mee ka anyị ga-esi wee gụ ya ọ bụrụ na enweta nsogbu n'ụzọ ụdị ụmụnne m ndị ọzọ ọ bụrụ na ndị afọ abịa adọte na be anyị dị na etiri nwa ihe ma ọzọ ndị na ihe ma fada na-ekwu afọ Olisa akpọọ m na mbịakwara ana ụta ihe a ji wee mee ka anyị ga-esi wee kọọ ya nke bụ na ndị elders nwere ihe ọ na-abụ ọdapụta na be anyị my father si ga-apụ ịghọtago bịa private ọbịa ihe dị ụta dị ụta ka ka anyị esi wee so ngwe ya ụta ngwe ya ka anyị esi wee nye ịghọtago so mana ihe mma mme ọfụma bụ egwu nye nke bụ cheke nke a ka m na-asị na nwa ọbụla m mụtara n'ụwa amalaiki ka o gwurie egwu ngwu eme m gwurie egwu faina adịna nwere ihe a na-akpọ igwu egwu ịma ụmụ nwaanyị bụ ihe na-akpọ ọga data ịma ife a na-akpọ n'ịkpọ ọga iji wee na-eme filosofi mana mụnwa bụ nwoke kpọkpụrụ n'ọga ghọta onweghị ụdị mgbanya ma ya na-agba ya ma agba ya so ụmụ ihe a ihe m so nyanwa bụ ihe mma mana ọ bụrụ ma ime ịkpa agwa dị adị aṅa adị abụ m adịm dịka izie m ozi abụ m nwatakịrị na-ewu iwe na izie m ozi eji m ọrụ na-eji ya o nwere ihe a na-akpọ wiilụ na-eji osisi wee n'anya like wiil bicycle ma nke na-eji ma ọ taya m ga-eji ya bụ ihe maọbụ ihe ọnụ drọ na ihe eji ewute spook ihe a na-akpọ spook ihe ombrela mmiri ya jiri ya m ga-eji ya wee cheta our neighboring village natakwa sharp before you know it agbakarị m ọkada n'ọsọ ịghọtago so nyanwa bụ ihe so egwu ka m dị chọọ m gwuri cheke ịghọtago ma chọọ ka nwa m gwurie gwuride egwu ma kịta mụ na anyị na-abụ nọ o nwere ka ọ na-abụkwa nnọgide na-emere ya zara apụtakwa ụmụazị striti apụta nnọọ abịa nnọọ na-agba egwu na nke ma anyị si apụta yude ya achịkwa ịghọtago nwere ka ọ ya abụ apụtakwa mụ na ba na-egwu egwu nke nna ezigbo ụdị a so egwuregwu dị m n'alụ nke bụ eziokwu ka m na-egwu igwu ya shege ụmụazị na-eto na-egotakwa kịta ọ bụrụ na m nwere parents kpara agwa dị ala mana nke bụ eziokwu na ọ na-abụ ụfọdụ kpaa agwa dị ala ọ bụ na onye azụrụzi oche ya nwekwa ndị a anaghị eche eche ịghọta maka na ụfọdụ oge a na-asị na ihe na-esi nwata isi dị a n'alụ ịghọtago ọ dị ka one boy ejidere anyị nwabụ ndị orie ọtọ wee jide ihe a na-eme ebe 5 days day na ọ ga-bụrụ mmanụ 1 gallon of diesel ịghọtago mmiri adobe ga-bụrụ onyinye ya bụ mmanụ the other friend ya ga-lee ya n'afịa ba ya na-akpọ nkwọ ka a na-azụta ya bụ afịa lee ya maka gịnị ka ọ wee zụtakwa krismas
ịghọta ọ bụ ibu nne ya ka ọ nọ na be mmiri ochie ka ọ nọ wee buru ya bụ ife wee ga lebe ịghọta so mmiri ya ochie wee tibe mkpu so kpọba anyị nwabụ so anyị achụba ya bụ nwatakịrị nwoke ọzọ gaa ichike gaa le so nwatakịrị gbara agwa ọ bụ 15 years ahụ nwa 2009 ịghọtago 15 years ka ọ dị so nwa gbara ụdị agwa dị otu a kịta so ịma otu ntebe anyị na ya bụ ife nwere ike ịpụ ya n'arụ nwere ike ọ nọrọpụ ya n'arụ so nwa dị like 50 years like onye akịta liwe ọnụ ọtago ịma na ụdị ya ọ ga na emekwa anya bụ ife wee na-aga n'ihu nweta dị opportunity so mana anyị nwabụ anyị tipụrụ ya cheke so echi ụtarị anyị bịagotere ya echi na ọ na ụlọ ya bụ ụtarị ma ọ bụrụ na ọ bụrụ onye ọ dị n'alụ na ọ ga-arapụ ụdị akparamagwa dị otu a onye obodo tenu ana m ekene ọkwa aka m ezi imo ofu nwa na ụdị odo akụ mgbawara ụgbọ nke abụ m onye ụjọ ana m ekene ya ana m ekene ọkwa aka m anwụ odogwu na ababa ana m ekene gị nkekwa m maka eketi nwanne m onye gwenogo a na-ezoro ezo na-abịa ọ bụkwa n'aka na-eme azụ ọgba nkọnọ iru nri nke a na-agba oke enwe ana m ekele ke maka justice na-agba anị ezigbo ọkwa aka m ama m na udo dị ọ na ya bụ Ndubuisi ama m na udo na-achị kpamkpam na nke kee maka gị na ezinụlọ gị ana m ekele onye ọbụla ma onye ukwu ma onye nta udo dịrị unu ife ụwa ga na-agala unu ịsa mbe ya nne m isi ike ka umechie ka ọ dịara ụlọ nke ka m na-eme daalụ sọ daalụ all right una anugoni and the most important thing bụ change a lot of us abacha anyị je nwere anyị niile mechaa ya anyị niile ma mụ bụ Aunty Chinazọ kwụ nọ kịta anyị nọ confession time maka na anyị ma kịta na onwere onye ga-eti anyị ihe kama we learn from it ndị na-egekwa n'anyị ntị bụ ụmụaka amụtakwuo from it ma na ihe onwere ihe dị na ya ị ga-enwecha kịta kwa I can afford nchọ igo 1 carton of chewing gum kịta I can buy nchọ isi ebe a jee Sokoto nata mma ejenwu mana ihe a niile bụ ihe ihe a na-abụ ihe anyị just nọ tie onwe anyị na nsogbu mgbe anyị chọrọ ime ya tie onwe anyị na nsogbu n'aka ndị nne na nna anyị mgbe niile nwoke na nwaanyị a na-aba n'ụlọ maka anyị. Hello, good evening, ka ime ka afọ gị na ebe isi akpọ onye ma nnọọ okay biko nu esokwe m ihe ọjọọ dị ihe ọjọọ nwee levels ka nnafụta onwe m n'aka ndị mere ihe ọjọọ nwee levels nnọọ dị hey na but izu ochi ajọka onwere mgbe ahụ ihe anyị na-akpọ ya tapping just ishuga coat ihe ọjọọ akpọ ya tapping ibiri na hostel ije buru mmiri onye ọzọ akpọ ya tapping iwelu hanga onye ọzọ akpọ ya tapping ihe ezuru bedsheet ma akpọ laziness otu ị ga-esi chu mmiri otu ị ga-esi sa bedsheet nke ga-awụrụ problem 07060485853 and I'm live na YouTube. Join my YouTube community, subscribe and also engage in our post. And when a lot of people know online, comes a good call. Hello. Good evening. Kekime. Oh, Junior, no. Yeah, so
Wenite onu gị. Enwere ọtụtụ ikpe na-amara n'ọnọdụ ahụ. Na mgbe ọbụla mmadụ dị na nwata, enwere ihe mmadụ na-eme mgbe ahụ ọ ga-echekwa anyị n'ụlọ ụmụaka. Mana mgbe ọbụla mmadụ na-eme ihe ọbụla ọ na-eme, ihe ọbụla na-eme ịdọrọ anya na ị na-apụlan ya n'agbanyeghị na ị ka nọkwa n'ọta aka nne gị na nna gị. Ebe m na-etinye nke mbụ mgbe ndị karịrị ebe 7 to 8, 9, 10 years, enwere mgbe ahụ na na-ebe ha na ebe ụmụ praịmarị skuul atọ bụ obere ụmụ praịmarị skuul dị example otu sekọndịrị skuul dị na amago ihe ọmụmụ na-akpatakwa ụmụ ego na ebe so mgbe ahụ adị n'oge praịmarị skuul ebe anụ a ana m eweta bọnko mango na-eweta mmanya ebe anụ na-apụta na na-eweta bọnko ọbụla mkparịta adịgo ọ na-atọ renta eweta renta onye na-eme some of them, many of them, when I say so, they never see that the war. They never when I job, they were in a good year now on that place. So much about they were doing they get the minute and they never will. Because the end they will now for experience. When I was in the they were people in Ghana and the guy was a Roma. Roma dying more than all of that. You know, because Royal can't do it. It's why it's when Royal can't do it. That's not what it is. So I come back, I have come back to them that I just go over the balance. For the one and I just know you go over like I got in that line. Hey, Papa moved to the other. I don't know what I did. Mama was there, they don't bend it. Hey, don't you know what's the name? They were not happy. What I did, so that then I put it in there to see that one of the other than the day. I made it, I'm not going to see it anymore. I had it, you took them and young, Banama Hill. And they were in them to go over to the dance. Then they get the dance. After their father. My student is of course home with them. They just want to go to for them to Canada. I'm on Canada. They were there. They were there. So I found that. Yeah, it's my like they were over where you can it. I don't know. We open up. No matter who it is, some are there. One is here for some the work in the young one. And take the air I and then I let them buy a million. Not a problem. They will have no work. No, after it, we are the way they are. They do the look where they really so that here. They will get Manoba and I think I just about to go to school. My brother, my sister. He's very down on well. My good. My good. So I think I was doing one of them was to be your job. So when you're under the bed, no way around that. Not of course, and I thought for Dalo. All right, 0706-048-5853 or 0915-570-8347. Cheta na na YouTube and on YouTube live. Join our channel Vote Odenigbo. Inwe ike stobanye n'ụbọchị nke taa. Hello. Gbatịnata redio gị. Ke ka ime? Afa gị bụ gịnị?
Oh, dalo, dalo. Hey, yeah. Mm. Mm-hmm. Mm. Mm. Dalo. Okay, now I know we are maka topic I from yesterday in case obune watara ebe osi. Otu imago oswe happy ihe anyị na-akpa n'ụbọchị nkịta wee kpawa ihe ọzọ bụ na otu o shwe metụta ya n'obi ọ bụ a victim of the topic I treat yesterday and it's more like n'ife adị ya n'obi and she needs to let it out and anyị ma na Odenigbo ebe anyị na-ege ndị mmadụ ntị ebe a ka anyị si ama kedu ka o si eme gị ebe a ka anyị na-akpọ onwe anyị nwanne ebe a ka anyị na-ajụ ese kedu uche gị so now we hear from her own angle as onye melu experience firsthand this situation as well. 0706-048-5853 my phone at 0915-570-8347. Hello. Kekime. Ewe. Orugo. Good evening. No. No, Ganiru.
I get okay. Now I just want to what all the color that over that corner. Dalo so. All right, una anugonian and obura ase. Now, cheta na ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụ ihe gbasara from way back, ihe aha email just to deceive our parents or to extort it, because ihe inspired the program today from ụmụaka m know their conversation yesterday. Otu ha si achị ife nke ụwa, because to me ife nke ụwa ijụọ m ihe this girl ji 5,000 naira eme na amarọ m, but mụ na gị ma na ihe nwere isi, onwere isi o jiri ya go ihe ọ ga-eri kpatakpata, o jiri ya go noodles, the rest ọ bụrụ ka eje ebe a jee ebe a. So ihe anyị ji eweta ya today bụ ka anyị chetela onwe anyị those things I made that time. Anyị che na ya ma nwenwu in the future, but now anyị nwezi ya quantum too much. I amarazi what to do with it. Ọ bụrụ mmadụ gwara ụfọdụ n'ime anyị that na this thing you can afford it now. And also ndị okenye, all the very important na ibido kita, ọ bụ na ụmụ gị ka pempe bido kita agwabafa ọkwa ifuru ihe ị na-achọ in the future na ị ga-enwe, eyizina ha ụjọ. Don't make them feel like na ha detained or prisoned forever. Iji ụmụaka dịkwa mma o. I promise you all them mma. Iji ụmụaka amaka. Inye ha curfew amaka. But in the middle of it, once, twice, you make a hammer that you get by yourself, and the way he might get me. Calm down. This rush, because I need them and be bush. Man, I just now we up baby. Okay, we record happy the intention I have bro is the thing is. Ndị sela asị, ndị bụ ndị ntị ike, ndị bụ ekwurekwu ekwuo one ikwugo 3, mana kịta anụ a because na ị na-achọ ị chọrọ ịbụ a nag, ekwuzie 3 gị nwa self ị na-find the ofu ị ga-ekwu ma mfu sometimes it's say okay let's leave it. Mana mgbe mma gị na-asị gị mechie ọnụ esi ya mba kịta anụ a akwụghị na go so gị, you can fight your ndị freedom fighters, ndị nọchara ọgụ mgbe nkịta bịa nụọ n'ọgụ. Kita gị ga-ama na ọbọzi nne na nna gị ka ị na-emebọ na onwe gị ka ị emebọzi. So these are just times, phases of life anyị agabiga, but I chọrọ ụmụ anyị mee better now by letting them know that ọpịfuru oshi na-ezu ị ga-enwe ya, onwere ihe ịma ị ga-eji ame. Freedom ị na-achọ ị ga-enwe ya, onwere ihe ịma ị ga-eji ame. My girlfriend and na nsi unu na mpụta nsị ndị be anyị na nchọrọ iduji afịa mụ na ya na-akpa dị nkata ebe ọ na-asị m hai Chinazụ na mmadụ ezuzu kakwan na mmadụ ezuzu ya nwa sef inu di na-agụzi ya gọs na onwezi ihe o ji the freedom eme, onwere ihe o jizi the freedom ọ na-achọkwụzi dị ka eke ejie ya sef like ọ chọziri ịchị bụ ụkwụ n'ụlọ. So ịghọta I wish that na I will find a way to tell these younger ones that this thing I ga-ahapụkwa ị ga-ahapụ like ị ga-enweta ya SS. Imarazi what to do with it. So can go na our live chats na YouTube. Onyejeko Cecilia sim hello Auntie Chinazụ. Good evening Vote FM family. Chiamaka Amara sim hi daalụ so Chiamaka. Pauline God Nwike sim hello Auntie Chinazụ, good evening. Well done, Dalo. So Onyejeko Cecilia achigbuo n'onwe n'ọchị. Now we are grown and we are laughing about it. See freedom now. We don't tire. My sister, we don't tire. Chukuma Brain Charles, good evening, Auntie Chinazụ. My correct baby, your sunglasses superb with fitting. Dalo, I always love you at all times. You are a beautiful and good lady. Editor boy, Sim, are you American? My dear, I'm Nigerian. I'm black. Nigerian. Okay, I think I'm black American. Hey, yeah, I'm Nigerian. Don't worry. Some of our past action has seen being played out in the life of young people through around us in higher levels nowadays. My sister had graduated go today na through confession. I'm telling you. On Gera James, hi. Ncheta, I'm back.
Please, where are you from? I'm from Imo State. Imo State. Abumonyi Imo State. Inugia now. Don't be annoyed, Auntie Chinas. I'm not annoyed. No. I'm proud of where I'm from. So stay safe and remain blessed with your family and well wishers. Flux the Obisim. Hi. Eze nwa Oluebube. Same. Hello, beautiful Auntie Chinazo. Eze nwa Oluebube. You are doing well, ma. Thank you. Zaid Haziz. Good evening. Hope you are doing amazing. Nice to meet you. Nice to meet you too. Pilin Entertainment. Same greetings. Eze nwa Oluebube. Sure, ma, I'm very well. Thank you. Dalo. Same here. Most excited to get in touch, ma. Thank you so much. Ezenwe Luebube. Dalo so. Brain Charles. Dalo so. Cecilia. Dalo. Godwin Ike. Dalo no. Dalo no. Amara. Dalo so. Ezenwe Luebube. Dalo. Flux the Obi. Dalo. All of you ndi niile know with me na YouTube channel na you know. Thank you for joining me. Ochie dike. Mgbe na ata mmaga afụ. Cheta ihe niile o meelu gị. Dalo, dewo.